ọkwa na-agwa unu si na ndị ahụ na-afụ bụ ndị eri na-etinye na-asị na-agwa unu na ndị afọ si na-abụ ndị omenala chọọchị na ha nwee kpachi na 90% of them na isi ha achọrọ oke unu etinye na-asị mba just cool down. Watch go to this video ka ife ihe mmadụ kere obi na-enye mmadụ ibi ya na 24th December kpọọ ya no food items ka na-ekere less privilege in their midst. My dear, through my own view, unu ncha niile the less privilege. Yes, unu ncha niile bụ ndị agụrụ. Onweghị onye alụ fọrọ gị aka obi nye mmadụ ụdị ihe a. Mụrụ mbụ na best kama mmenye mmadụ ụdị ihe a lapụ inye chachacha odoma na enwebeghị m nke m na-eri sef ya fọsị inye mmadụ. Kedu ka esi ka obi were ụdị ihe a amam ihe dị n'ime ka ihe dị n'ihe a sef biko nebagara na ime akpa ọfụma ka ịgwagoro m ihe dị ya n'ime one cup garị ka one cup rice dị ya na ere akpa mmadụ ji enye etinyere mmadụ ihe ma asọ ma akpa dịka akpa pampas na akpa baby diaper ma ndị nke dịka ihe si na-agọta wepụta a na-agwa unu na ndị a nwee kpachi unu echee na-asị nke a bụ nnọọ typical example ihe ndị Igbo na-ekwubasị dat na onye ọbụla na-efe arụsị ga-adị dị n'ọka arụsị apịrị apị. Ihe a bụ nnọọ typical example ihe ndị ụka na-ekwuba si na onye na-efe arụsị ga-adị arụsị apịrị apị onweghị onye isi dị mma a ga-enye ụdị ihe a or accept ya. No, you cannot give me this kind of thing kpọọ ya gift isi na help m onye kwere na nke ya ka njọ nke ya ka njọ unu nwa na-aga ebe a o nwere ihe a enye unu na-asị no eji ya ịmara na ọ ghara ka na-aghọrị gị kedu ka mmadụ ga-esi onye gị ụdị ihe a ị nalụ ọ bụrụ onye na-arụ job ga-arụ rụta ego go full bags of rice nya ka unu wakpo onwe unu a society a group na-abụrụ ofu onye kala obi na-enye ndị mmadụ ụdị ihe ọbụkwa na ndị mmadụ kpọrọ less privilege na ha ebuka. How many are they? Are they even up to 200? That you people cannot be able to provide even if it is one penta of rice to them. See, may I order presentable n'anya. Ana akọrọ gịnị? Ana agwa unu na agwa ụdị unu n'isi unu eche na-asị. Na asụ na-eme omenala. Ya bụ agwụ na agwụ na-enye unu nsogbu na ọbụla onwere omenala unu ma because ya unu na-eme abụghị omenala Igbo. Na agwụju unu aka. Na ụdị ihe unu na-ekere ndị mmadụ na 24 December asịn ọ bụ onye nwere family ya ọ bụ onye nwere ụmụ ịtọrọ ma ọ bụ ụmụ ịnọ o sie ya ma ọ bụ na ọra si ya ozu afọ iri ihe nyekwara mmadụ ibe gị bụ ihe abanye gị ya inwe nwa ọnụ ejisi onye nyere gị thank you because o nwere ihe ga-abụ mmadụ nye gị ma ọ bụ na uche ike afọ isi onye a biko I cannot take this. A beggar has no choice abụrụ maka ụdị nke a o nwere ebe ọ na-eru a beggar nwere choice of ihe karịrị na ịkarị ihe a you can walk and get it and even get more than this just negodi ịkwa nọmba enye nọmba akpọ nọmba gị ịba tụtụrụ akpa mama ihe dị ya n'ime hey Chineke onye ebere ọkwa ọ bụ nọ na nke Ebuka Obi ka ụdị ihe a na-eme ọkwa ọ bụ nọ na ụka ndị Roman Catholic ka ọ na-eme ọkwa ọ bụ nọ na Pentecostal ọkwa ọ bụ nọ na Anglican ka ọ na-eme Daddy G.O. ga-ama otu esi twist ya unu abụ ndị otu ikpe na-etiri ya mkpu ride on n'ihe ọ na-ekwu bụ eziokwu o rukwata ọdụ unu after unu resi ana unu ure ọ bụrụ na wee go one plot of land ka unu ji wee ọ bụrụ na again unu nwetara one plot of land ka unu ji wee chọọ help less privilege n'ime onwe unu at least unu ga-enyenwu ha one penta obodo rice. Ngwa just imagine be Lord single-handedly kelee ndị obodo fa ife. When I say ife ọ bụrụ something tangible the whole Igbo niile mana be Lord menwuru something this year no nwere ihe oke ndị obodo fa. Even today as I'm talking to you being 25th December period is still sharing something in his compound. Ekeja m odogbun ọ bụrụ chọchọchọ odobe abụrụ okwu akpụrụ ọnụ unu ncha niile unu ncha agụrụ ka ji unu aka
as long as I'm concerned, as long as na all this how na eke now unu ka na eke mo ọbụna na best ka na ekwu ya si na agụrụ ji unu aka unu ka dị nya agụrụ ka anya unu anya onwe bụ onye alụfọ n'ime unu unu ga eme anya bụ ihe na-akpọ social media packaging ifere wee ku unu abịa live na wee bịa live video were eke empty bag na-enwe ihe container n'ime ya, empty dirty bag na-enwe ihe container onwe ntị dị n'ime ya. Obi aka gị nwee the right up that you are helping the less privileged in your midst. So no to akusa help. If Chukwu Kabiyama decide to help you that way, will you be happy? Now, if Chukwu Kabiyama in a feeling in a poke begin to help you the same way you are helping these people, will you appreciate it? Iyasiya chukudala ne rekanebeno. Akwaku na afia o, kunu na afia. After everywhere, obeli hotua on a find them means you criticize churches, criticize pastors, criticize the man of God. But no couldn't name something ordinary person. Yeah, man. Okay, money help. Probably no phone. You give him food. That person get Iri Ji Yam for. Danny, if for the way cool. Just imagine, just what would he make money? If for the way kogi, you wake up and make money to here. No, do you wanna watch him criticize the back? But back over here, so Jigono. Reason there before I catch Jigono. Guamo, Obolo Igbo, Ndi Igbo. How would you feel? How will you feel? Those people, none have just now. Oh, from the agwa. Oh, you see the man I get back to the here. I'm telling you the truth. Oh, you see the man that get back, get to the here. Okay, man, I go look at Agonia Luigi. Danona. All I just know, tell Kujusuko, and get an app. After me here, Kulomudi. What's come Tidon here? Unana and a man for long now. I don't abuse yourself. One chance for all these Facebooks of 18. But this one, I said no. Na best must talk. Share this video if you get it. Share this video, Mama Nefulia. My posi here for my comment section. Thank you.